ndị Igbo ekele nwazo ọzọ bụ akụ na n'Igbo Ọbụakụ n'Igbo ji dị ebube ekele nwazo ọzọ bụ akụ na n'Igbo ọzọ bụ akụ na n'Igbo ekene nwe ọzọ ndị Igbo niile ekene ọzọ bụla akụ na n'Igbo n'ọkwa na oke ọzọ gidigbam ọzọ eji amatụ na n'Igbo ọzọ n'Igbo akụ ọgaranya na n'Igbo ma ndị be anyị ndị Igbo ka mụ na-achụ ase ọdụ onye bụ ekene nwe ọzọ ọdụ onye bụ ọzọ bụ akụ na n'Igbo n'ọkwa na odogwu Chief Ekene nwe ọzọ na nne mụrụ nya lụlụọ na vileji n'obodo n'Igbo n'obodo Anambra ebe ọ bụ ka nne mụrụ odogwu mana nna ya bụ lee Chief Johnson Nwozo na papa anyị nọ dịka ọmụrụgo ezi papa anyị ni ijebe ije dị mma na mama anyị aka na-akpọ Lolo Josinio Nwozo agbala ji ndọ nwanyị ọma ada na ya dele ya mama yesi nne na ya dele ya mma na nwa ya na-ekene mekene nwaza anyị na kọlụ nụọ n'ogolo akwụkwọ ogolo praịmarị school na n'Igbo Central School n'obodo Ọka go secondary na Government Technical College n'obodo Ọka na nya bibo na-ede n'aka na mmadụ na-agala onye aka ekene nwe ọzọ ndị Igbo ọyọma ya mesago University na UNUZIK n'aka ekene nwe ọzọ ọgaranya na-agụsanya bụ akwụkwọ nri webụrụ akpanya wee jebe South Africa ebe niko dị bute ego ụnụ abụghị oke nụsadị ekene nwazo ndị Igbo n'Ọka ekele nwazo ọzọ bụ akụ na n'Igbo Ọbụakụ n'Igbo jide ebube ekele nwazo ọzọ bụ akụ na n'Igbo odo bụ akụ n'Igbo ekele nwazo ọzọ bụ akụ na n'Igbo ịba ndị mụ mgbe ọ batara ego oyibo ka o ji mere ibe dị mma ọ na-enyela obodo aka ọ ga-anatali na n'Igbo anyị mụ mgbe o ji ya nata na n'Igbo uru anyị na n'Igbo ka o ji mebe ibe dị mma ndị n'Igbo wee nweba aṅụrị obodo mụta ezigbo nwa obodo enwebe aṅụrị mekene nwezalụsụ na nalunenu n'ọgbapụrụ mmiri wee sonye bụ na kulube mmiri na nkịtị
nwe ọzọ ndị Igbo ọzọ bụla akụ na ndị Igbo maka na enwezela usoro n'ọnya o wee bụ anya na-esi adịrọ mma o wee lụbezi ezi dịrọ ọla niile ndị n'Igbo wee kụọla nye aka ibe ọma mere na n'Igbo ka anyị ji chụọ onye nwa Chinemeli ọgaranya chiri enyi wee chi ọzọ ekene oji moto ma ọgọ na n'Igbo ruru ana na n'Igbo ọgaranya wuluwulu anyị tụrụ onye ọzọlụ ụmụ ọgbanye niile n'uru ana na n'Igbo ọdụrụ ezi dịrị ọra n'uru ana na n'Igbo ekene nwata anyị ji debube ebele nwa n'imele ibe ịgba mekene nwata anyị na-akọlụ nụọ ya mesịrị fọmụ kọmpina kia kọmpina na-akpọ Royal Kenny Group of Company n'obodo South Africa ibe oji bụlụ ọgaranya abịa n'ime anya bụ kọmpini n'ọtụtụ kọmpini dị ya n'ime ya abịa n'ime anya bụ kọmpini na anyị nwere Kenny Gold Company na South Africa anyị nwere Anita Beauty Salon n'obodo South Africa anyị nwere Kenny Fashion ibe oji bụlụ ọgaranya n'Igbo ekene nwe ọzọ ọyọma dịga bio manya bibe na kolonu ibe ọmụ mere na n'Igbo ndị n'Igbo ji tibe mkpuo wenye ebe Chukwu ekene anyị tụrụnye nwa Chinemeli na n'Igbo ezomọgọ na n'Igbo nwa Chinemeli na n'Igbo nwa Chinemeli na n'Igbo ezomọgọ na n'Igbo nwa Chinemeli na n'Igbo igede nwa Chinemeli na n'Igbo ọzọ bụ akụ na n'Igbo oji moto ma amala meli m nke mmụọ oji moto ma ọgọ n'ọgwa na ya ka na-agwa manyere n'ego 2010 okelinu nwanyị wee nụtaza mma nwanyị ọma lọlọ chiọma nwa ọzọ obi ji nwanyị ọma ọmụma asalụ ọjụga na welese nwanyị ọma ezi nwanyị na-emepela akụ n'ụbụzọ maka na ajọ nwanyị na-ebute nsogbu manya mụrụ onye nwatakịrị dị mma Anita Nwoso nwa bịala ụwa maka nwa bịala ụwa bụ nwa ka nwa mana abịa na be nna ya na ba dị mmadụ nọ mana ọ bekee n'ebe ọdụdụ nwa ya si mụ kenele nye ụmụnne ya ọbụla n'anya Injinia Ikechukwu Nwoso Ogbuagụ n'Igbo
nwanyị n'Ọkịja ọgaranya igwe mmiri ekene si m kene kene Chukwu nna m so ikolo n'ebe n'ebe ikolo n'ebe n'ebe ikolo na ya dele ya mma onye majụrụ nwalogbu Jehova beze n'ọka Yesu udo nke ndị ọka nwanne ka nwe nwe sọ ọgaranya mara nwe meka nne dịla ọgaranya n'Ozobolo Tony Nwunigwe ọnwa dị n'Igbo dị n'oyibo ọnwa oboko bụ ọnwa ọnwa jeji ọnwa ọchị na-emeli na-ekene ọnwa na-etili Igbo Tony Nwunigwe Chief Doctor si n'Igwe uzuaka ndị Igwe niile uzuaka na n'Igbo niile nnekwu ọzọ ọzọ gidigbam gidigbam ọzọ gidigbam gidigbam ọzọ gidigbam gidigbam nnekwu ọzọ gidigbam gidigbam ọzọ gidigbam gidigbam nwoke ọzọ gidigbam gidigbam ọzọ gidigbam gidigbam ọtọriti ndị Igbo ọzọ gidigbam gidigbam nnekwu ọzọ ndị Igbo niile ọzọ gidigbam gidigbam ọgaranya Zobike kwa ọzọ agụ iyi n'Ụmụawụlọ The Majesty Odogwu iyi n'Ụmụawụlọ bịa wele nwanne ya eze n'Ụmụawụlọ n'ọkwa n'ahịa ka na-afa ọgaranya bụ eze nwa Nokia tu Nokia Odogwu injinia Okwuchukwu ata ya wee neta ọzọ n'Ọka ya wee neta ọzọ n'ịdị mma onye bụrụ ịgba n'ebe Ozobolo anyị ga-ezute Odogwu Bishop Ikegwuọnụ ụdala ọma n'Ozobolo Ebubechukwu ụzọ n'obodo Anambra ma Bishop Ikegwuọnụ ya si mụ kenelinya Ike Bros Tradings ka anyị bụrụ ịgba Odogwu gịnị ka zuru ike akụdị na nwa na Mbaise akụdị na nwa na Mbaise gịnị ka akụ ya dị na nwa Godwin na-eme n'ike ọzọbịa ndị Igbo n'Ozobolo ọzọbịa nne ya dị ọgaranya ngada Olimujo Obiadolo ọnwa oyoko ọnwa n'Ozobolo banye ọnwa dị n'Igbo n'oyibo ọnwa jisie ike na-emesịa bụ n'ike tisi ike Azụka Ụkachukwu onye melike n'Ozobolo ezi enyi m n'Igadio Olimu Augustine Mbachụ abụ nwe lọta nne ya na-awọ mma abụ nwe lọta nne ya nwelo ma n'Igadio ma Bishop Osemu keneli ya nwanne ya Chukwu gozi Ikegwuọnụ nwanne bụ ibe n'Ozobolo nwanne bụ ibe n'Ozobolo ọgaranya nwanne bụ ibe n'ọya dịle ya mma ọya ọma bụrụ nke mmụọ Igbo ma ibe me n'ọgaranya n'ihe mbosi Chima Nwandubia ọ dị na nwe mmakụ n'ịdị mma ọ dị na nwa n'ihe mbosi manya ịtụrụ ya ọ dị na nwa na-ezoro ọrụ Odogwu ọ dị na nwa n'ịdị mma ọyọmma ọ bụ nya ka etulu ide gburugburu na South Africa
anyị ji malite ọgaranya n'inwere ibe ide ọ dị na nwanne ya mbọsị ọ dị na nwe mmadụ Innocent Chima nwanne ya ọ dị na nwe chigide ọ dị na nwe chigide ide gburugburu ọ dị na nwe chigide ide n'ihe mbọsị ọ dị na nwe chigide ide n'ọya dele ya mma ọ dị na nwe chigide ọ dị na nwe chigide ọ dị na nwe chigide Chinyelugo onye Chinyelugo etulugo na wanda banye ndị bụ a na-ezola ezozo eze si n'aka Chukwu maka onye Chimeleze ga-abụ eze na onye ka anyị na-ekwu maka ya n'ọkwa na oke nwa ovu nwa n'ọzọ bụrụ anụ nwere obi ya bụ Chinyelugo n'ọzọ bụrụ anyị jụrụ ya ogbojuru ego aka anyị jụrụ ya ovu nwa ka ọgụ mmụọ onye ọma isi na-etu ugo ndị aka Chinyelugo onye ọma tenkewa ụtụrụ anyị ọ na-aga na mụ na-eyi kwa nwanne onye ọma gwazi m onye anyị na-ekwu maka ya n'ọkwa na odogwu ekene eme n'ike Chinyelugo n'ọzọ bụrụ mana nna ya abụọ Chibukuru emente emenike Ogbuebi eze Chibulu n'ọzọ bụrụ gosi eje ọgaranya nwere ibe na nwa yi na-ekene mana ezi na-enye dịka ọnwụrụgo n'enu ụwa ije nuo ụna abụgo kenu si adịọ yesi mama anyị jebe wee ije niile jekọ n'ụzọ na mama anyị bụ Lolo Victoria Emenike ọgbannụ nwanyị dị mma mama anyị ọ na dị mma mama manye bụ nna ya ni ojelolu oyibo ụbọchị gboo ojelolu oyibo n'obodo Enugu ọba bụ ka ọ dịwa m ụmụ ya niile n'obodo Enugu ebe bụ ka amụrụ Chukwu Nyelugo n'ọzọ bụrụ amụrụ onye n'Enugu mana ọzọ bụrụ gosibi ụwa mana ebe na-ebe nna ya n'iyo ebe dị mmadụ asatọ Chinyelugo n'agụlụ akwụkwọ n'obodo Enugu Ogolo primary school n'obodo Enugu Ogolo secondary
University n'obodo Enugu n'anya bibo na-ede n'aka na mmadụ a na-agala onye aga maka na ọ mara akwụkwọ rinne Chinyelugo n'Ozobolo anụ ụmụolo bibo na-agbalụ ọsọ oyimodalụ Chinyelugo n'Ozobolo Chinyelugo n'Ozobolo etewapụ maka mma maka tete wee gosiri nya bụ akwụkwọ o wepụla banya wee n'ebe obodo Lagos ebe o jela azụmahịa wazolo nya badi ọtụtụ arọ wesi na nya ga-ejebe obodo oyibo o were n'afọ 1999 o wepụla banya wee jebe South Africa ebe ndịkọdụ bute ego bịara South Africa eziokwu na ọtala abụbụ Ogbuefi Chinyelugo mana o mesịrị wee bute ego maka na ọrụ na-enwune n'ụwa na-emesa ferie na ndụ anịmụ mgbe o ji bute ego oyibo o ji mebe ibe dị mma o na-enyere obodo aka Obulakonu bata n'Ozobolo lụsụ na lụsụ n'enu obodo kwụọlenye aka maka obodo mụta ezigbo nwa obodo enwebe aṅụrị mana obodo mụta ka n'ogholi obodo agbalenye ọsọ Ogbuefi Chinyelugo anụ ụmụolo obi Igbo na-agbala ọsọ ma ọtụtụ ụmụ okolobịa ndị nọ n'Ozobolo o nyere ego oyibo wee so onye ọbụla chọba akala aka ya ọ gbapụrụ mmiri n'obodo si onye ọbụla kurube mmiri o tere okporo ụzọ dị mma Chinyelugo n'Ozobolo Chinyelugo n'Ozobolo anụ ụmụolobi Chinyelugo oji aka sekwu odogwu Chinyelugo n'Ozobolo etewapụ maka mma onye ma Chinyelugo n'ibe omi mere nye ka anyị ji ekwu maka ya anyị tụrụ nye Chinyelugo n'Ozobolo anyị mesịrị tụ onye tentewa na South Africa anyị tụrụ nye ọbata ome anyị tụrụ nye isi na-etu ugo n'Ọka ya ezuo m ọgọ o mesịrị ofu ụbọchị n'Ozobolo ma tentewa anyị na-ekwu maka ya na ọsị m kenele nye ụmụnne ya ọhụrụ n'anya Antonia Emenike Asama nwanyị ọma Asama bụrụ nke mụọ Asama na-ede mma yasị m kenele nye Chibupol Emenike onowu ndị Igbo na South onowu n'Ozobolo Ogbu atụrụ ọgbụ na-eche ndụ n'Ozobolo ya bụ treasurer nke Royal Friends Club n'obodo South Africa ibe amena ama obi Emenike ekene dịrị Reverend Sister Cheluchi Nkọrịka Emenike Nyebechima
mma Reverend Sister n'ịdị mma ejima ọdalụ ekele dịrị lọta nna Emenike Chinonso Emenike nọ ya dịlụ n'ụma ndị be Emenike manye bụrụ gbakenenio ndị enyi ya ọfụrụ n'anya dịka aikike nụọ ya bụ director Etuk Communications Limited na Lagos n'obodo Nigeria ọzụrụ ụmụ ogbenye n'ịdị mma Chibumoji Ogbonna Ebekuo Dike n'Ọkigwe Ebekuo Foundation n'obodo Nigeria n'obodo South niile Ebekuo na ọ ga-adịrị ya mma Chibazuoke Nwakorie ọgazi n'Ụmụchu ọgazi n'ọya dịrị ya mma ọgazi n'Ụmụchu manye bụ ekene Emenike Chinyelugo na-asị m kenelinye ndị memba Royal Friends niile na South Africa Chinyelugo na-ekene unu ma Chinyelugo si mụ bụlụ Igbo ka nnatazi ebe ya ka nje kene nwunye ya Mrs. Mavis Emenike Asama nwanyị dị mma Mavis onye ọma Osodieme nwanyị ọma si mụ kenele nye nwanyị ọbụlụ n'anya Chibuike Emenike sikwu mụ kenele nye danya nwanyị ọbụlụ n'anya Ezinne Victoria Emenike n'ọya dịlụ n'ụma ụna abụghị oke nụsi adịghọ wee je n'ụwa n'ọdị okwuo n'ụwa n'obodo mmiri onye danye okwube Chinyelugo eze mmadụ n'ịdị mma ọgaranya nwere ibe n'ịga dị Chinyelugo n'Ozubulu edewapụ nwa ka nwa ya ma n'ijenu wejenu abaya onye meteli kọbana manya bụ Chinyelugo ya si mụ kenele nye ndị enyi ya onye enyi ya ọbụlụ n'anya Chief Christian Oluche Ogbueze Chineme Ogbueze Chinemelibe n'Ozubulu banye ụtọ nwa ndị Igbo niile Chibuike Ogudo onye oyimụọ Ogbueze Chinyelugo n'Ozubulu onye ọma a na-elo ndị Igbo niile a na-elo na ọya dịrị ya mma Chibuibanye Ọnụera ụzọ teke anya bụrụ ụzọ dị mma onye ọma na ọya dịrị ya mma aka na-ele moto daruo Chief Godwin Uchimụba Ogbueze Chinemelu n'Ozubulu Director Wimbus Tractor and Equipment n'obodo Aba n'obodo Nigeria n'ọya dịrị ya mma kenele m ụlọ
odogwu na mba ukwu ọ ya dịle ya mma ekene dịrị Patrick Ezani eze kwesịrị na n'obi kwesịrị na n'obi niile ekene dịrị Chibekene Menike okweghị eze Chinyelugo ọzọ bụrụ banyo nọ ya dịle ya mma n'ọbụ nya si m kene Chief Kenneth anya omekenia n'ọkigwe Chief Reverend Mba ogweghị eze nwego n'ọzọ bụrụ Ekene Menike si mụ keneyi Chief Michael Chukwu Ichie Chukwu ma nke onye na-eme n'obe n'Enugu steeti Chiseje Ekene dịrị oyi mụ Chief Christian Oluchodogwu Tọnwe Oyoma n'Igadi Ekene kelele m oyi mụ Chibazuka nwokorie n'ịdị mma ọgazi n'ụmụaya niile ezo m ọgọdalụọ Ekene si m kene ezi m kene kwolu ya Otox Connection Itos Communication Nigeria Limited n'obodo Lagos Oyoma dalụ ọ ya dịle ya mma Chinyelugo n'Ọzọbụlụ na-edewapụ maka nwa Chinyelugo n'Ọzọbụlụ na-edewapụ maka nwa Bright Star Bright Star Ofuobi Bright Star Igba Unagana silido Unagana sileno na kaligo kunu kotelo Unagana silido Unagana sileno na kaligo kunu kotelo Unagana silido Unagana sileno na kaligo kunu kotelo Amoni Jenua Anya kaligo kwani kotele na Satu Ibani Jadebugo Chukwu nyala nyo maka na ike Chukwu nyala nwa ọ bụrụ ike bụ ka o nyala anya nwa mana bana bọbi n'enu kpakpando n'ọdịkwu n'enu n'ụwa mana enwere ike ka ibenye ọnwa na-eti n'abanye kpakpando na-eti n'abanye mana anyanwụ na-enye ife n'ụtụtụ ịmalụ na-achị evogo anyanwụ chake ịmalụ na-achị evogo anyanwụ chake ịmalụ na-achị evogo n'anụ